onye ji maka ebe n'ụbọchị nke taa bụ onye a na-akpọ onye eze Jizọs aga na-asụ uchu worldwide. Achọrọ m ka ị nene vidio a ka ị nụ ihe okwu n'ọnụ ya. Ọ sị na ya wụ nwa mmiri kama ya na mama iweta enwe okwu oke ka isi wuru nwa mmiri gị na mama iweta enwe oke gị na mama iweta ofu nna biznes ụbọchị iwu n'ime mmiri bankị ụbọchị iwu n'ime mmiri chọọchị ụbọchị iwu n'ime mmiri anyị na-aga enwe oke n'elu ụwa ebe iwu nwa mmiri aka na-asụ uchu onye eze chi ya na mmiri maka iwu nwa mmiri atasụkwe n'azụ maka ị na-ata ụmụnne gị. Ndị awụ n'obodo adịrọ mma. Ndị awụ na ụmụaka na-agbazi bọyị ụmụaka na-amụzi afịa ụmụazị ka onwe ọzọ chere kpata ego akpata. Ọ dị ndezi ya kụziere anyị na a na-akpata ego akpata. Enwe ka nna m si gwa m na na-ebute ego ebute. Ọ bụrụ na ige ụmụazị ya ntị m ine na-evido ị ga na-afụ achọrọ m ibute ike achọrọ m ibute ike achọrọ m ibute ike achọrọ m ibute ike ị chọrọ ibute ike nwe ihe ị na-arụ nwere aka ọrụ enwere aka ọrụ ị mụrụ nwe obi debere shọpụ ịchọrọ miracle alert. All these people dey mepe church wey na cause losers in this country. Ewere na-emisi with ndị ma ndị ezigbo mmadụ ma ndị ajọ mmadụ ewe maka ediri ndị akpọ ndị ezigbo mmadụ asị. Igbo ndị ọma na-ege m ntị, Igbo ndị ọma na-ene ebulu mbata ụbọchị nketa asị m nke onye chi na-agaziela ya. Biko Igbo ndị ọma njem ọnụ biko o nwere vidiyo nchekwa nne na vidiyo ahụ dị n'akụkụ ebe a. Nwanne anyị nwoke anụ wee pụtagokwa wee na-ekwukwa eziokwu maka na nwanne anyị nwoke a na-enye m ezigbote joy this time mara maka na vidiyo ya niile ọ na-akụ ya ka o si dị gbọwa m nyabụ ihe a na-aga na-eyikwa n'ife. O kwuru maka onye eze Jizọs n'ihe ha na-eme maka na onye eze Jizọs bụ ndị na-ebutela ajọ afọ anụ n'ala Igbo. Onye eze Jizọs koso ntụrụ iwu tue na ụmụazị Igbo a na-azị ya aja ịgbabọị nwezi nke chọrọ ịlụ ọrụ ịkpara aka ọsị gị na ọchọ ebute ike na ọchọ ebute ike onwe ebe edosara ike nwere a na-eji ebute biko nụ ka m jụọ. So nwanne anyị nwoke a wee tikwa n'ọnụ ya bụ okwu wee sị biko tishi ya vidiyo ya nwe ka onye ọbụla n'ụlọ ka onye ọbụla sorokwa wee fụ ndị na-ebute ọgba aghara n'ala Igbo ndị dịka onye eze Jizọs maka na ogwukwa ihe o kwucha wee sị na anụ a na-eji egbu na mmiri egbucha ya ndị ahụ anawa apụta isi n'azụ ejeje kpọkọ ndị na-ego ana abịabịa golu ma mmanụ ihe ị na-ata n'ahịa ma ha na-anụ eji wee chụọ aja na mmiri ka ị na-ata. Biko na-ekene vidiyo ahụ maka onofu. Ọ na-eze ndị Igbo ndewonu ọmụ ka a na-akpọ Maazị Samuel Mgborukwe ihe nnọwu onye mmemme ekwuo m onye mekwe njọ ekwuo m mme njọ mee vidio ti pikchọ m kwuo mmemma kwukwe. Onye ji maka ebe n'ụbọchị nke taa bụ onye a na-akpọ onye eze Jizọs aga na-asụ uchu worldwide. Achọrọ m ka ị nene vidio a ka ị nụ ihe okwu n'ọnụ ya. Ọ sị na ya wụ nwa mmiri kama ya na mama iweta enwe okwu oke ka isi wuru nwa mmiri gị na mama iweta enwe oke gị na mama iweta ofu nna biznes ụbọchị iwu n'ime mmiri bankị ụbọchị iwu n'ime mmiri chọọchị ụbọchị iwu n'ime mmiri anyị na-aga enwe oke n'elu ụwa ebe iwu nwa mmiri aka na-asụ uchu onye eze chi ya na mmiri maka iwu nwa mmiri atasụkwe n'azụ maka ị na-ata ụmụnne gị. Yes, this is Onye Jesus live and the fellow ornaments and ceremonies Akana worldwide. In Jesus' name we pray. And see the fellow ornaments and ceremonies Akana worldwide. Everyone are there make a makani nekuyeli anovia. Ekele ọlụ eke no wayo a na-eme n'afọ n'anya thank you. Ibe njide tata bụ ebube na amụ igwe ebube na ebu igwe bife egosi gị ebu na akpụkwa bịa taa na ndị abịa ibu ike taa. I want to tell you, lead it to some players. This is a mirror of life. Ugegbe ọbụla eji enyo gị na be nna anyị a ga-akụwa ya taa. That monitoring mirror gị bụ onye na-ene na Facebook. That monitoring mirror eji monitor your progress. That monitoring mirror eji monitor na your father's house today shall be broken. Amen. Let me tell you something the man na amaro. Enwe ndị ode na fa jenu jana na fa ga-agba aka wee nata. Ụfọdụ anọ ga start Nigeria 10 years. 20 years, 15 years, 5 years, 8 years, mgbe ilolu 100 years ebunata ya obodo a. Ndị Igbo na-ebe afọ atụ ego bunata gị ọ bụla ọgwụ ọma this time around. Ife onye ji wee bịa n'ụwa bụ ka nlụba gị na line. Ọmụ bụ onye amapụta asị na na-alụ ọlụ mmiri alụ a na-alụ ya labụrụ m ndị na-eji abalị eje na-ekele ọlụ eke. I call all the men that I respect so much in Christendom when they respect in here. Yes, I respect
Prophet Jeremiah Omotofufuye, or one na Warinine. Also, Apostle Johnson Suleiman. Now, Uchi, I respect you people. Yes, my condine kwezioku. Ndiga gwa iga kochana madi ibe. Do not speak against your fellow pastors, because you are not God that we judge. My prayer to you now. Dika na ebunye ndi a ike. Ebe ayi nenene ma ga ebunye gi ike taa. In the mighty name of Jesus. Amen. Siana ekele olu eke na adikwa n'igwe wee bịa. Onye ka nyi obulu milo amana egbu igwe. Any monitoring milo na ben na yeji a monitor it shall broken into pieces. Amen. In the mighty name of Jesus. Amen. Ekele olu eke. Pastor say na mmiri adịrọ mma. Bu anya ga ejuwe ese na ekele olu eke. Only na lo na akwụkwọ nsọ mmiri dị na ya mana abasa ife afa enwe nke liver Jordan nwee pool of Bethesda ọkali akali mmiri bụ ndụ ekweta mụ na mụ si na mmiri ekele ọlụ eke abụ m nwa mmiri mana ma o nwere ebe jikọ mụ na mama ịwọta o na ekele ọlụ eke onye kpọọ m okwu bụ Jehovah Jireh Sanctum Sanctoriums mmiri dị mma na odipendi obi ijeje na mmiri odipendi ife ijeje na mmiri ibula aja ife mmiri agbagbuo oyi na ekele ọlụ eke Gan tira taki ya bibe. Ngwa bule mmiri. Ija ne ni onye. Ogene kito. Kwa ni mu. Ise no se sapi wan gazo eba. Aton ka topo onye ndi maka ma no na. Okay, bule mi onye nke. Aso ko onye ndi maka ma deba. Miro ka na edofa ni iru ife ifulu miro. Miro ka na edofa ni iru. Edo imiro ani iru ikwu efi icho na abia na mmezu ozugbo. Edo imiro ani ilu ikwu efi icho na abia na mmezu ngba bia na nke onye ọzọ. Okay, gi agene ka icho. Acho ka ri ani ihe na meka butike. Yes, gi agene ka icho. Acho ka butike ike kari ike madi. Milo ka na edofa ni ilu na ya no milo. Edo imiro ani iru ikwu okwu abia na mmezu. Acho mo ka etie mo. Abia ni igwe. Yes, fast. First. Yes. Na the mirror when we feature. Yes. Move up, my friend. If we're not can go where be another man all over you. Obu na all over you na ha ma na echi nne na abia. Onye bi ofu testimony Ndi Ibie we na abia. Onye bi ofu ife Ndi Ibie fu we gbaro na oh yeah, can people when they go against Christian, when they go Jesus is criminal. What about in the Bible? Ask for animal Jevana milk or a mirror. In an area, under a cause losers in this country. Under Unobrad under Uma Karabazi boy, Uma Kara Musafia, Uma Zaka was actually Patega Pata. In only does Yakuzera Unana Patega Pata. And what can Namusibam Nade Putege Pute? I would get my auntie in if they can have actual me boutique, actual me boutique, actual me boutique, actual me boutique, each of me boutique way in when I call him, and when I call him, when he won't be to the shop, each of miracle alert. All these people to pay church when I cause losers in this country. And when I miss with Hindu, Mondays woman, and that John, and when I didn't that 1 days with a mother, I say, Nana here, oh, Ebuna anda go chitakitana imego na erebuna ebe ka si wotege ju ego ebuna ebucha ebuna kita na aya atu na mmiri ka nde mmiri rie ya obu ebucha ebuna kita na n'ihu aya ebe a ewere ebuna akpọ ndị na-ere anụ egoro soba fa anụ na ata na afia wu anụ eji chụọ aja angwazie gị anụ mma na-ekwu eziokwu Some funny free na ata some one aji chuaja ndị aji kechara ka dibia ụjọ chucha aja ha bezie na azugorozie we na eresa ya na-eri unu erikwe na anụ mmụọ bụrụ na amọrọ watch the video ka ifia ka ibi ụmụazị ka ị na-esiri mes na-esiri gị kịrịkịrị ụmụazị a kwesịrị ịnọ na boy by this time ha kwesịrị ebe a na-amụ akọrọ amụ mekanik onye pụta ọsị na arụ yahoo igbu ọrụ ya ọgwụ si aga n'ihu yahoo ọ bụrụ ohi ka ọnwụ Yahoo, when you are stealing from somebody, is it not criminal? Oh, he. Una ya funka upuo. Atom kunu share vida koga viral. Ani Igbo gadimma. Una deceives our youth. All this is not cause one weekend it has. That's the reason why youth are dying every day by day. 20 years, 15 years, 30 years, 28 years, almost everywhere.
ọnwụ a na-adị everywhere. Igoro anụ dị ndụ, igoro ọbara dị ndụ, ijede gbuo chi ime maka ya. Ọ bụrụ ike mmụọ nke a na-achụgharị na family unu. Ịchọrọ ego, ịchọ ka inwe ego taa, echi ka ị nwụọ. Youth a na-anwụsịsị here and there. I could remember mgbe ndụ n'ụmụazị before mmadụ nwụọ n'ogbe like this everywhere ajụchacha oyi enwe ndị ga-aga afịa sọsọ akwa nnụnụ ka ị ga na-anụ kwi mana kịta na ọnwụ juziri everywhere. Youth na-anwụzi everywhere. Ụmụ nwaanyị na-agba ara here and there. Achọrọ ibute ike, achọrọ ibute ike, achọrọ ibute ike, enwegwe chọrọ ịgba mbọ. Receive miracle alert in the name of Jesus. Receive miracle alert in the name of Jesus. Which miracle alert? I'm going to make business. Onye nwere shop that said receive miracle alert. Onye nwere account that said receive miracle alert. Somebody will call you on your phone. Somebody from abroad will call you on your phone. Somebody that one abroad. You want your why are you deceiving people? Some pastors, why are you deceiving people? Bring your phone, let me pray. Raise your phone up. I pray. I command now. Somebody will call you on phone. Somebody will call you on phone from abroad, from Switzerland, from Germany, from US. And when I want to go to US, that will get a phone. It will cost in the US. And we're going to have a business to be in a mess pet call. So I wasn't over there. Power of God just convince you now. Onya kwizere go na account. Hapa account umunne ga kwe ba kwizere go na account. E nwa kwe na aru chief na akwari na akwari sagim. Echicho you get kidnap. You all losers na our society na akwari. Ina me heard from one day from another. From one native doctor church to native doctor a shrine. Na me heard na police mo no nwa echi onwu bia na family as na no one na go gburu. Wa no go gburu onwe gi. Time erugo mgbe unu ga-ama ihe. Time erugo mgbe unu ga-ama ihe. Problem anyị nwere na anyị chọrọ ibute ego, anyị chọrọ ibute ike, anyị chọrọ ịgba benzi, achọrọ m inwe fọdeki, achọrọ m ka na-anụ ofe m anụ, achọrọ ka na-emekasị emekasị, ka nwuru meyoyo, ka nwuru boyoyo. That's the problem we have in this country. Time ị ga-eji je mụọ aka ọrụ, je mụọ penebitin work, ịmụọ penebitin work bịa Lagos, iwuru millionaire. Imo benefiting work be Lagos money here na eme ka mo ze gezo 95% of motor lift from obrebo accident motor ibute ike ahi jo ibute ba igwayo ibute si as ibute si beson ni nwere aka ọrụ inwe yi otu a e ga ichoki je buo wayo bute ni ike ibute from aka ọrụ e de from aka ọrụ without igwu mmadụ wayo without je buo ọgwụ without je more disruption na eme here e were ga na akpa ịkpata ego aha nọrọ anọrọ nwe ego ga ịkpata ọ pụọ tigbuo mmadụ ụtọgo ha m n'ọnụ obi adịrọ m mma ebe ndị ọjọọ anọ eji n'aka ọ na-eche na vidio biko ebe onye na-enecha vidio biko nyere anyị aka gbasa anya bụ ozi share this video ka o ruo onye ukwu na onye nta aka ka ndị mmadụ nenekwa udo were chia na Igbo ndị ọma njem ọnụ ka anyị nwere mgbe ọzọ